Mkpụrụ okwu ụfọdụ na bekee a na-akpọ n'asụsụ Igbo. Nke anụnwa bụ vidio nke abụọ. Anyị emego vidio nke mbụ. Anyị mere na nke mbụ ahụ mkpụrụ okwu 10. Na vidio nke anụnwa anyị emekwa mkpụrụ okwu 10, mkpụrụ okwu 10 ndị ahụ dị na bekee ya na-akpọ ya n'asụsụ Igbo. Nke mbụ anyị ji wee bịa taata bụ iron. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Iron. Iron eji ede akwa. Gịnị ka a na-akpọ? Nde akwa. Nde akwa. Nde akwa. Nde akwa. Gas cooker. Gas cooker. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Ekwu. Ekwu. Nwetara ya? Hand fan. Hand fan. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Wetere m hand fan, wetere m hand fan. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Akupe. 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 Ị nwetara ya? Okay, ka anyị baa na nke ọzọ. Scissors. Gịnị ka a na-akpọ scissors n'asụsụ Igbo? Gịnị ka a na-akpọ scissors n'asụsụ Igbo? Onye Igbo. Mkpa. Mkpa. Ya ka a na-akpọ scissors n'asụsụ Igbo. Mkpa. Nke ise. Lime. Lime. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Lime. Oroma nkịrịsị. Oroma nkịrịsị. Umbrella. Umbrella. Gịnị ka a na-akpọ ya n'asụsụ Igbo? Ncheanwụ. Ncheanwụ. Ụfọdụ na-akpọ ya nche mmiri. Ncheanwụ. Ụfọdụ na-akpọkwa ya nche mmiri. Ka ọbụla iji chọrọ ime nche mmiri, ncheanwụ. Banana. Banana. Unere. Unere. Nwetara ya? Unere. Nke itoolu. Nke a na-akpọ ya n'asụsụ Igbo? Matches. Ntughe ọkụ. Ntughe ọkụ. Nke ikpeazụ. Nke a na-akpọ ya n'asụsụ Igbo? Blender. Igwe nkwọ ihe. Igwe nkwọ ihe. Okay, nke a bụ mkpụrụ okwu 10. One ka ị nwere? Tinye na comment section. Tinye na comment section. Okay, taa ka anyị abịa na ngwụcha mkpụrụ okwu ndị a na-akpọ n'asụsụ Igbo. Ka emesịa.